Ndị be anyị ndewo unu maara onye na-ekwu okwu. Aha m bụ Prince Gideon Dimobiefuna. Ihe nji eme onyonyo a bụ maka asụsụ Igbo. Ile anya n'ime obodo taa, ị ga-ahụ na asụsụ Igbo bụzi nke na-anyụ ka ọkụ. Ndị Igbo anaghị ejizi ihe ha were akpọrọ ihe. Onye ọbụla oyibo bụ nke ka ya mma n'ọnụ, ha bụgazie asụsụ Igbo. Asụsụ Igbo bụ nke jupụtara na amamihe nke ukwuu, nke bụ na a na-ekwu okwu, a na-etibanye ilu n'ime ya. N'ụbọchị taa mmadụ olekwana na-atụje ilu. Ị na-ekwu okwu na-etinye ilu dịsị aṅaa, na-etiga akpaala okwu, na-etiga ụfọdụ atụmatụ okwu dịsị iche iche. Ị ga-ahụ na okwu gị bụ okwu ga na-atọ ndị mmadụ ụtọ. Asụsụ ka eji ga ama agbụrụ onye si. Ị ga-ahụ ndị mmadụ na-asụ asụsụ. Ike ebe ahụ sụọ Igbo, ndị n'ebe ahụ mara na agbụrụ isi. Ha gasị onye a bụ onye Igbo, onye a si ala Igbo wee bịa. Esikwa na nri mmadụ na-eri eri were amakwa. A na-esikwa na omume na akparamagwa dị iche iche were ama obodo onye si. Ọnya ka m ji wee sị ka ihe nwee ihe onyonyo a iji wee gosi ndị mmadụ na asụsụ Igbo anwụghịkwa anwụ, na ọ ka na-adị ndụ aga n'ihu. Ndị Igbo bụ ndị a maara ama, bụ ndị jisiri asụsụ ha ike tupu ndị bekee abịa n'ala Igbo. Ọbịbịa ndị bekee bịara n'ala Igbo nyekwara aka iji hụ na asụsụ Igbo bụkwa nke edeturu edetu n'akwụkwọ. Maka n'oge mbụ anaghị edetu asụsụ Igbo edetu, mana ọbịbịa ndị bekee nyere aka iji wee hụ na asụsụ Igbo bụ nke edeturu n'akwụkwọ. Ka ọ ga-abụ ị na-asụ, ị marakwa ka esi ede, marakwa ka esi agụpụta ya n'ọnụ. Mana ọbịbịa ndị bekee meziri ka asụsụ bekee gbarazie ala n'ala Igbo, nke mere na ọ naghịzi apụ ndị mmadụ apụ n'ọnụ. Ugbu a ka anyị lee anya mkparịta ụka dị n'etiti mmadụ abụọ ka ịhụ ma asụsụ Igbo ọ na-ala ala ka ọ ka dịkwa ka ọ dị na mbụ. Adam nnọọ mma na ụlọ ntị jụrụ ya. Kedu kọla penti m ga-eji epenti ọfịs gị? Green makwa nọrọ mma, mana yellow ga-aka efe iti ya. Ihe ga-eme bụ na ị ga-enye m some time ka m discuss ozi anya with my boss. Biko nsogbu adịghị adị mma. Nsogbu adịghị. Leta agụnna leta. Ịhụnanya, ọ bụ ihe a ka m ji asị na asụsụ Igbo na-anyụzi ka ọkụ. Nwanne biko tinye aka. Ịma anapụ mmadụ ihe o ji ama mma, ịmara na mmanya arụọla. Anyị agaghị ekwe ka mma anyị ruo. Ọ bụrụ n'ezie na asụsụ na-ezipụta omenala ndị asụsụ bekee na asụsụ Igbo agwagharịrị ọnụ, ka ezi ndị nwe nke ahụ ọ bụ ndị Igbo ka a ga-akpọ ndị nwe nke ahụ ka ọ bụ ndị bekee? Onye ọbụla pụta n'igwe ka anyị bọnyere asụsụ Igbo aja n'ukwu, maka na ọ daruo ala. Ihere ga-abụkwa nke anyị o. Ihere ga-abụ nke mụ na gị. Onye ọbụla jidesiri asụsụ bekee ike, ma agadi ma okorobịa ma nwatakịrị. Ọ bụ eziokwu na ejidesiri ike na ọ dịkwa mma, mana ị gaghị ahapụzini asụsụ nke gị jidezie asụsụ bekee. Mba, ijidekwa bekee nke ejidekwa Igbo ka ihe na-aga. Ọ daa n'ịsụ Igbo ịsụọ Igbo, ọ dakwa n'ịsụ asụsụ bekee ịsụkwa asụsụ bekee, ihe were na-aga n'anya ya. Ndị Igbo bụ ndị a maara nke ọma na ndị na-anabata ndị ọbịa n'obodo ha. Ha na-agbakwa mbọ ịhụ na ha mụtakwara ihe n'aka onye ahụ nke ha nabatara, onye ọbịa nke bịara na be ha. Ọ bụ ya mere ha ji wee mụta asụsụ bekee. Asụsụ bekee wee nanazie ha asụsụ Igbo wee bierie were gbuo. Biko nwanne, ịbụrụ onye Igbo na-asụ Igbo, maka Igbo amakakwanụ. Igbo legodi ka m si asụ Igbo na ya na-aga m n'ọnụ zarim zarim zarim. Igbo atọkwanye ya n'ụtọ. Nwanne, gbabanye mbọ, gbaa mbọ. Ọ bụgodị na amụọ gị n'ala Igbo, gbaa mbọ ka ị na-amụtakwana Igbo, na ọ ga-abara gị uru. Ị nụ na? Ọ bụ na taa bụ mbụ ị na-ahụ ka anyị na-eme ihe ndị a, biko nọgidesi ike. Ị ga na-amụtakwa ọtụtụ ihe n'ọnụ anyị. Ihe abụrụ mbụ anyị nọ. Ọtụtụ ihe onyonyo anyị nọ na YouTube. Ị nwere ike gaa na YouTube, ị ga-ahụ ọtụtụ ihe onyonyo anyị n'ebe ahụ. Anyị na-akụzi ihe banyere ewumewu, ofufe, omenala na asụsụ Igbo. Ịghọtala? Ya bụ, udo dịrị onye ọbụla. Jisi ike sụma Igbo. Mụtakwa ka esi asụ, mụta ka esi agụ, mụtakwa ka esi edetu ya akwụkwọ. Ngwa, ndewo maka ịnọnyere anyị.